nwaanyị ke sọdịrịla ya ma ọ ga-adịrị ya mma obere gba anyị ga-ejikwa ka egbu onwe ya nwoke nwaanyị ke na-anụchi ụzọ ndụ na ọdịmma na ọganiru anyị a sị ma ọ ga-adịrị ya mma biko mmụọ na-agba niile m na ha so n'ebe a chukwu oke abịa matigodo niile na-ekwere ụzọ ka nwunye ijike nwunye na-emegide nnọchi ụzọ mmadụ bụpụ na ya mgbe mmụọ na-elebu nga-ama mgbe mmiri ga-ama eze a sị m kama nkịta mmadụ ga-atagbu kem tagbo ka onye a emecha ka anyị gaba ikpie ododo ka anyị na-ekwu biko akụbụ isiokwu dị na ya ụzọ ndụ ụzọ akụ ụzọ ihe enwe nwe ọ dị mma ya zuo ka ya mụma ihe ọma mere ọnya kwukwere sị na ọ ga-abịa na mmezu n'afọ niile ewu ihe niile anyị na-arụ ihe niile anyị na-ekpe ọ na-aha Jizọs ka anyị ji arụ ya maka onye ekere elu ka ala ke mgbọrọgwụ ke mkpa akwụkwọ ke ihe niile ke mmadụ ke njọ ke mma ke ọgwụ na Igbo ke na bekee ke n'oyibo na aha Jizọs Kraịst ọkpara Chineke ka anyị ji arụ ha na-azọwa ọzụzụ anyị na-egbu egbu ha na-anapụta ndị eji na agbọ ndị ọnọdụ ha na-adịghị mma ndị na-anọ n'afọ ndị na-nna ha mgbu ụmụ nwanyị ndị nwa na-esiri ike ndị agwụ ndị uke ndị ọgbanje na-enye nsogbu anyị na-anapụta asị na amara onye nwaanyị ụdị ike aka ya ụka akpara akpọ na-eme ihere o si n'aka nne bara nne si na nne bara nwa si n'aka nna bara nwa oke akpara akpọ na-eme ihere abụrụ ya na ọ bụ ezuru ihe n'oshi a sị ya gazie ọnya ekwukwere onye nwere nsogbu anyị na-anabata ya nyere ya aka kembụ nyochaa ihe bụ nsogbu ya mana ihe na-agaghị ime ebe nsogbu ya dị ma ọ bụ ihe si n'aka mmadụ ma ọ bụ ihe si n'aka mmụọ ma ọ bụ ihe a gwara agwọ ma ọ bụ ihe si n'aka ezinụlọ n'ime ebe a